nke abụọ nke ọgbakọ ECOWAS Parliament ka afọ 2023 na London na Abuja akụrụgo ntụziaka ha nyere alaka omebiwu n'ihe gbasara ịkwalite ahụike ọmụmụ ezinụlọ nakwa ikike ruru enu ma gwa onye okwupụta okwu ka o wega mkpebi ha n'aka onye isi ya bụ kọmishọn. Princess Ekwuajide nke ụlọ ọrụ anyị na Abuja wetara akụkọ a n'ozuzu oke. Ya bụ akwụkwọ iwu bụ ndị otu njikọta ahụike nke otu okike na nkwalite ụmụ nwanyị ịzụ ahịa na njem awele na ikike ndị mmadụ wetara ya ghọtara na ihe gbasara ahụike ọmụmụ ga-enye aka ịkwalite ọdịmma ndị mmadụ. Ọ ghọtakwara na ahụike ọmụmụ na-akwalite mmepe na uto ndị mmadụ, di na nwunye, agbamnuche ịmụta nwa, ọganihu ndị mmadụ. Onye osote ọnụ na-ekwuru ndị omebe iwu nke mbụ Idris Wasi bụ onye isi oche na nzukọ ahụ kpọkuru ndị omeiwu ka ha tinye olu ha kwado mbọ ECOWAS na-agba ịnabata ntụziaka nye ndị obodo maka ahụike ọmụmụ. Ụfọdụ ndị omeiwu tinyere olu ha gụnyere Emmanuel Kwasi, Balarabe Salami, Ladi Ayi na ndị ọzọga kwenyere na ọ bụ maka ọdịmma ndị obodo ka o ji dị mkpa inwe otu ntụziaka n'obodo dị iche iche na ECOWAS ka ọ dịka nke dị na obodo oyibo. Nzukọ ahụ nabatakwara akwụkwọ iwu ndị ọzọga gụnyere ego ọkụ latrik nke ECOWAS, otu esi awụfu afịfịa, njikọta ego ozuzu afọ 2024 na ndị ọzọga. Site na Abuja, Princess Ekwuajide, akụkọ ụwa ABS.